ọhaneze na-ege anyị ntị ekelekwa m n'ọzọ obi m na-agwarịsị m ike na ịka nọkwa na-egere ya bụ isiokwu anyị jiri bịa taa ya bụ n'oge emume oge amara nke esikwanụ n'isi mbido telivishọn na-ewetara unu n'ụbọchị taa ma ọ bụghị n'isi mbido amaghị m ebe ọ ga-abụ ebe a bụ ebe a na-ekwu okwu Igbo na-akpọ ya titikpọkpọ dede gị na-aghọta nke bụ okwu Igbo nke kwesịrị gị iji na nke na-ekwesịghị gị iji dịka otu ụbọchị nwa amadi mụ na ya nọ na-eme ihe ya sị m na ya nọkwa n'oche ọkụ dịka ndị bekee na-akpọ ya hot seat majụ ya bụ gịnị na-eme ọ sị m anụrụ m n'eziokwu nọ n'isi mbido bụ ebe unu na-eme gịnị arụ ọrụ biko gịnị tụ ka a na-akpọtụ silin n'asụsụ Igbo ma elegide anya si ya esi gịnị silin n'asụsụ Igbo ma jụọ ya ọ bụ asị gị kpọọ gịnị ka ị ga-akpọ ọ sị na ọ bụ gbamgbam masị ya mba gbamgbam bụ nke nọ n'elu mgbe ọbụla ha jụkwara gị si ha na-esiri n'isi mbido gwa gị na ihe a na-akpọ silin n'asụsụ Igbo na ọ bụ mkpudo ime mkpudo ime o wee bụrụ ya ihe mere m jiri kwupụta ya taa bụ ọ bụ naanị amara mere ka ịnụta ya ma ọ bụghị amara agaghị m ekwe gwa gị ya ọ bụrụ na o nwere ihe ọzọ ị ga-eme tupu gị mata ya nke ahụ wee bụrụ okwu bụ okwu ihe mere m jiri kwuo nke a bụ ka ịmata nọọ n'isi mbido ka esi ama okwu Igbo anyị na-ekwu ya sụọ ya kpọkpọ dede o nweghị ebe ọzọ ma ọ bụghị n'isi mbido ma ọ bụghịkwanụ n'isi mbido amaghị m ebe ọ ga-abụ maka onye na-amaghị ebe e bidoro anaghị ama ebe anyị emere gịnị akwụsị dịka anyị gbarịchara nụ ya bụ egwu ihe anyị na-aga ileba anya ugbu a bụ gịnị o nwere uru dịka anyị lebara ya anya akwụkwọ nsọ ọ sịrị gịnị banyere ya ka ihe o kwuru ịma onwe mgbe m gụpụtara akwụkwọ ilu isi nke 22 malite amaokwu nke 24 ebe ahụ ya asị make no friend with angry man emela onye iwe enyi emela onye iwe enyi ọ gịnị ga-eme ị gaghị eme onye iwe enyi iwe bata ha ala ọgbaghara adịla ka m gwagọta ị ga-eji ebelata ya bụ gịnị iwe ihe mere akwụkwọ nsọ jiri kwuo ya ya si na onye ọbụla nke kere ire ya agbụ tụọkwa echiche ya mbọ na onye ahụ ga-agbanarị gịnị iwe ya sị gị ekwekwala ka iwe gị were gị dafee ruo mgbe ọdịda anyanwụ ga-eru nke ahụ bụ asị ka akọwa ya ịdịghị mma iwe iwe n'ụdị ọbụla ịnọ n'ebe a ga-akpatara gị ihe iwe nke mbụ siri ebe ahụ pụọ arụmarụ ahụ ga-eme ka iwe bata enwetala onwe gị n'ime ya anwala anwa mee ihe ahụ ọ ga-abịa ime onye gị na ya dị na mma maọbụ di gị maọbụ enyi gị maọbụ onye gị na ya na-azụkọ ahịa maọbụ onye gị na ya na-arụkọ ọrụ maọbụ onye gị na ya bi na ofu ebe ihe ahụ nke ga-eme ka iwe dị anwala ya ama bugodoro ụzọ chee echiche ụdị ihe a m na-aga ime eme m ya elee otu ọ ga-adị m ọ bụrụ na ọ bụ mbụ onye dabara n'ọnọdụ a gịnị ka m ga-eme ọ na-adị mma tupu gị na-ebuso mmadụ agha burugodo ụzọ jide onwe gị tụọ onwe gị mbọ mara ma mgbe ahụ ị tụrụ onwe gị ọ na-afụ gị ụfụ ọ bụrụ na ọ fụrụ gị ụfụ gị mara n'eziokwu na onwe gị otu ọbụla ijiri nwere ikikere ọbụla imeso mmadụ mmeso na-adịghị mma maka ọ gịnị ga-eme ọ ga-eji dị otu ahụ maka mgbe imesoro mmadụ mmeso ahụ bụ nke na ọtụghị anya iwe ga-eme gịnị
abịa. Ọ bụrụ na iwe bịa ele ihe ọzọ ga-abịa, ọgba aghara abatala. Ma ọ kpataghị iro ya kpata ọnwụ, ma ọ kpataghị ọnwụ ya ọkpọta ekwere. O nwere ndị na-esi n'iwe baa n'ọrịa, esi n'ọrịa abaa n'ọnwụ. Ị hụla na ọ bụ iwe mere ejiri mee gịnị nweta ọnwụ? Ka m gwazie gị, iwe adịghị mma. Iwe mere Ken jiri gbuo nwanne ya Ebel. Ị ma ihe mere o ji dị otu ahụ? Iwe adịghị mma. Ka anyị hapụ iwe. Gbalịsie ike mgbe ọbụla ka imenye onwe gị obi ụtọ. Gbalịsie ike mgbe ọbụla ka ọchị na-adị gị n'ọnụ. Anyị ghọtakwanụ n'ụwa a anyị nọ n'ime ya bụ ọgbakọ nke ihe ejije. Anyị ghọta na ọgbakọ nke anyị nọ n'ime ya, ndụ a anyị na-ebi n'elu ụwa a, na ọ dị ka ọgbakọ ihe ejije. Ọ dị ka ebe mmadụ jụrụ gị n'asụsụ ndị iti, are you stupid? Ihe ahụ wa ajụjụ. Ịjụọ ya ụfọdụ anyị atakịrị na-ewe iwe. Mmadụ asị gị don't be stupid, ihe o nyega gị bụ gịnị? Advice. Ọ na-adụ gị ndụmọdụ, mana ịgwa ya ụfọdụ anyị atakara na-ewe dịka iwe. Otu a m nọ, m nwere ike m kwuo ya ugbu a ga-esi ọkwa ka o kwuwe. Iwe adịghị mma. Hapụ iwe. Mgbe ọbụla ị hapụrụ iwe, iwe ga-ahapụ gị. Maka ọtụtụ ihe iwe na-akpata adịghị mma. Nke bụ eziokwu bụ na ama m dịka anyị na ha ekwu ya ugbu a, ị na-ele anya n'ihu onyonyo ogwu, gaa na-ahụ na o nwere ihe na-aga otu ahụ o si aga. O nwere ihe na-aga. Ngwa ọ na ha aga n'ihu onyonyo ogwu, gị soro anyị gaa na soshal midia anyị na gị ga-agụrị www.isimbido.tv. Gị hụ na anyị na gị akarịa. Ma ọkwa na isoro anyị gaa na Facebook nke anyị bụ ndị ọha na eze na-akpọ ihu akwụkwọ, ị ga-enweta isi mbido. O nwere nke unu na-akpọ Twitter, mana anyị anaghị akpọ ya Twitter. Ihe anyị na-akpọ ya bụ chọọ maọbụ nwannụnụ na-agba ama. Ị ga-enweta isi mbido. O nwere nke unu na-akpọ Instagram n'asụsụ ndị iti, ma ihe anyị na-akpọ ya bụ ndị ọ dị mkpụmkpụ na ndị ọ dị ọsịsọ, ndị na-enweghị ohere, maka anaghị edebanye ihe buru ibu ebe ahụ, maka ọ gaghị anata nwunye. Ndị ọ dị mkpụmkpụ isoro anyị gaa dị anyị na-aga akarịa. Ịchọkwanụ ịkpọ anyị n'igwe dịka m gwarala gị ebe ị ga-eso anyị, chọọ gị lọkọ in ka ị matakwa ebe isi mbido nọ. Ya bụrụkwanụ na foonu gị bụ foonu kara aka, anyị nwere Android phone, ọ dịkwa mfe. Ihe ị ga-emekwa bụ gị mee gịnị? Download StarTime, gị na-ekiri oge amara. Anyị nwere ọtụtụ ihe mmemme dị iche iche bụ nke anyị na-eme. Ịchọkwanụ ka ahịa gị gbaa n'igwe, gbaa n'ikuku, ebe ahụ bụ ebe ọ dị mfe. Maka ahịa ọma na-ere onwe ya abụghị mgbe ọ nọ na warehouse. Ọ bataghala n'isi mbido, ọsọkwa ya nọrọ n'azụ ụlọ, a ga-achụ ya bịa. Maka ọ baala n'ikuku. Maka ahịa ka ahịa mgbasa bụ nke bara n'ikuku. Ọ bụ ya bụ ọgwụ ego ị nwere ike ịgwọ na ndụ a bụrụ onye ụba. Ebe ọbụla ị kpọrọ anyị na-awụchi. Anyị anaghị asị na ebe a dị otu a. Maka gịnị? Anyị enweghị ebe anyị sọrọ nsọ, ma ọ bụghị n'isi mbido. Amaghị m ebe ọzọ bụ. Nkwado gị dị anyị mkpa. Ọ bụrụ na ị chọọ anyị, ọ bụrụ na ihe anyị na-eme dị gị mma, kwado anyị. Nke bụ eziokwu bụ na mụ onwe m bụ ụwa ọma Afrịka, m na-asị gị na ihe ọbụla nke meziri emeziri, ndị Igbo na-akpọ ya gịnị? Nwamma. Gị ga-akwanụ n'akwụkwọ nsọ si n'isi ruo n'isi. O nweghị onye ọbụla nke jiri obi iwe bụ nke metara ya. Ihe niile ahụ lara n'iyi.
amamụfọ ji fọ ufede afọ nnu na-adịkwa n'ụtọ eburu ya mee gịnị lawa ahịa. Ndị Igbo si na mgbe ọbụla jụgidere akwụ kapịa ọnụ na gị mara na mgbupụ ya bụ akwụ emela gịnị eruola.